You know where you are? This is Nollywood Pictures TV. Oh, tak ada. Mak bocil gas. Hey! Tonton. Hey! Tonton punya police officer. Iya, Pak Kron. No. Hogono ga. Kiri kata siga. Swaga na mujin kata krimunyi. Swaga ho na akpa na ala. Onye keke o. Emwaga. Sergeant nko. Keke sigata. Ori police wa to kwa gizi to get o. Mene nkole ka wan ska sad nwunye uche no ga nwoke ocha. Swaga na mu de egu ana ma ari anaga. Iwotara. Onwegi o mere ebido chere m. Aga na ha ari. Mene ọ na-aga n'enye anya. Ambe kam zotikola. Kinsley. Ka ihe men. Oyoo kwuru mgbe anyị nye something now. Popia na ha ka eji chọrọ ihe. Hazie ye. Omunye ọla ga-eme ka ihe ngwa ahịa ga ọfụma biko achọrọ m story biko. Na anọ I'm a question as biko. Ilu. Kedu ihe ọkwa? I speak le we ma na ogun police officer no wabe. Tiri ine ka ị ga ma the bribe na enye ama. Obi na ewu akwa. Gịnị bịa hụ gwara m ga sa achọ mana ani gịnị ba na achọ n'onye hụ. Oh illegally. Ya na gwa na ahụ, abeji maka na lawyer police n'imulu a, aga m my business. Nya bụ na ihe na agwa gokwu gwara gị na ihe nwe ike na bribe mgbe m no wabe. Ihe ana ma the bribe. Kedu yo bribe? Imagine akwụkwọ law Nigeria si na bribe adịgo oyi. Gị cancel anaga. Ịchọ ka ịla okay hụrụ. Ọkwa ma gụna ọmụ Igbo oyi odi m ọkwa na Igbo oyi odi m na ha akpụje gị na police tigbu gị n'ime cell. Moke ja mo na arrest. Charity na ebido n'ụlọ. O mu da kam go gaga so ụzọ tinye na police gị were m ọrụ arrest. Chere ka ọmụ gwa ya na ga-enya ahụ. Ọ bụ gị bụ ihe na-awụsụ agari na m n'ala. Mọgụne, ọ bụrụ na ị ga-awụsụ agari na m n'ala, ọ bụrụ na ị nwere ihe ị nwere, na ị nwere nwa bebo ọfisa, ihe emebụ o nwere mgbe ọ gbajiri dọ na izufu m. Mfụta, ịmara na ihe ha nwunye na ndị ọ bụghị mmadụ niile ha na-eyi na ọ bụ ndị sụọ agari ha ji nkatakịrị m nyibi ihe na-eyi ihe n'ike. Ịghọtara, nsọfesi ehube ahụ na-asa onye wụ. Move it! How? What is that time? All protocols, observe! Hey! Ịmagị ya mụ bụ. Uniform machine. Onu ma abụkwa gị nke ndị ụmụntịrị o na ọ bụrụ na ọ bụghị with connection gị ọhụụ na achịkọ gị m onume ogu na onume bụ highest anya sụọ gari anya na akpị n'ala ịwụgụ Ogene ma o shi ji na-agara kwa plastic onume speak lekwa ihe hụrụ kaka ịma gị na unu nwa na-anụ anyị a na-eke talk through unu nwa adịlega ụmụnụ welire gị ma ọ gị na-agbakọ gị aka ka ịrọn ka o nwere ihe m ji n'aka na ịhụ mmadụ hey woman stop it hey hold it check me Sergeant Tonton nwunye ọga nwoke ọcha bụ na mansion gawa ebe ndị na-ebite ndị ụlọ ọrụ anyị nwade ka ha gaa nwa mansion na nwa ya nwa na-asa ma masị ya mishimene ha yara ya na ya chaka ya Oga nwa a na-akpọ nkọli anyị na-arụ ọ na-enye anyị ji na aja anyị nidili igwu ya na-eji World Cup aṅụ mmiri ọgwụ na-aghọta ihe ọ bụla ị ga-eme si mee ya ka ewepụ ya na tim a o nwekwara ihe na-agbakasị m arụ adị m like ikwu okwu 2 times adị m like ya agwago m unu cherenu cool unu down ọkwa ifo constable ahụ rapụ unu mịa ọ na-abụ nwata etoro eto wee jụba ihe gburu nna ya ihe gburu nna egbunyụọ anya ihe na-agbakakwanụ m isi bụ na constable common constable ụmụ milion ị ga-egwu bifo ibulu HP ọmụkwa egbu SP Silas Odelechukwu ka egbu look at obere constable maka na dia nwere wee jekwalia common camouflage wa kwado ego onye yiyali ọ na-atụ anamaka DPO maka DPO bụ onye Nsụka be ha agbafuzienu na ọ bụ onye Nsụka aga m anyụ anya ọkwa ifo m ga-emechachi ihe n'obodo a mmesịa ihe n'obodo a ọ ga-regret ihe o ji bata ịlụ ọrụ uwe ojii uru ga-afụ ya na ọga ya dị too much ya dị too much ma ị na-asị ọ continue taa
anyị egbuo ya snow misfire. Kedu ebe ya? Esibi agabo ya. Ihe nke agbaka nwe isi. Agịga isi wee kọọ na anyị lụcha ọrụ anyị agbala aka n'aba anyị. Ka ya kpọọ n'ụdị nke akwa. Biko ọ gasa anyị biko nna ya ga-ayọ ilu n'ọfịs. Gị adịbi ọkpa ihe a. Ka e wepụla ya ya. Ọ nke a gị nkwa. Amụrụ m ka usu nọrọ dịka mgba nkịta nwere ya. Onye bịa na-agba ọka ada achụkwa n'oke. Mụ na DPO na-abịa kemgbe. Ịgba na ọ nwere uche, ọ nwere wisdom. Ọ sị na nwayọọ ka eju na dị aga n'oge. Mana o nwere ihe na suspect. Ịma na DPO bụ onye Nsụka bịa. So o nwere ike ọ kagoro na-eme anụ ọhịa nwanne. So mana mụnwa amago m ihe m ga-eme. Ọkwa efu ihe a Sergeant Chinyere bụ. Onye nwa ka anyị ga-eme. Rapụ ụnụ m ya. Unu afọ constable a m ga-egbu ya. Kama mgbusie ya si chie m ogbu efi ọka ogbuo. M ga-egbu ya gbunyụọ ya anya. Biko ke madam bịa kere gbakọ mmanya anyị ka anyị nye ego. Ego na mmanya anyị wee ego. Ego unu bụ 4,200. 4,200. Na chọrọ ọzọ. Madam biko ihe anyị kwara ndị uwe ojii. Ndị oyibo si gị make police your friend. Amaara m. Enwere ezigbo ọyị m bụ onye polisi. Eyi. Ndị onye na-akwụ ụgwọ. Dị ya ego ya. Igwe na ka chọrọ ọzọ nka gotere na mba ya. Dịka uru ya pụtara nnọrọ m. Abata ndị Nsụka. Ihe m na-esi n'aka etu anyị ga-ekere n'ụwa. Ọkwa ịlaikiri ahụ ya. Tabụrụ. Kere abacha wụkwasị anyị ga n'elu tagba anyị ga. Maka afọ. Woye anyị ga na onwe gị na-eme. Eleo onu na-eji obi. Ọkọ maka afọ. Speak lebo. Oyoo ji mọ. Afọ asagbo mmadụ. Enwere ndị ka ngwa agụ. Ahụrụ polisi ha mụ bidoro. Anụrụ m na nwere ndị polisi na-erichere bribe. Mana na-achọ m mmadụ ego ha. Ma akwụsị ha niile ha. Ngo ya eri bribe n'ihu enya. Te 1 naira na ihe njikogo. Bad market. Ijiro ya sọsọ ga-akwụsị. Ị ga-akwụsị nwe sọsọ gị. Ama akwụsị ya. Ọ bụ na m akwụsị tukogo onye niile ha. Na-arị polisi na-eri bribe. Hụrụ ndị tim m hụ ego nke ya nara mmadụ 1 naira. Ha sị gị, wee particulars iweta enyi gị. Ọ bụrụ na ọdọ n'ijegide n'onwe gị. Ha sị gị kpafta ya na masị gị kpapịrị enyi. Nekwe ka ngwa gị. Ndị eke niile ahụ nna ha yi ma ndị a ihu agbata ọchịchị ma ndị aja ndị efunye ha ncha na-ebu ọgwụ n'ukwu. Eleo espikle. Ha ncha bụcha ọgwụ ọtụmakpọ n'ukwu. Ekwentị imegide ihe akọchie ya ike. Akọchie ya ike. Aka marịkwa anya ahụ. A na-ahụ ekwenye m ike ka ma machịkwa nke achọ. Espikle ekwenye. Akwatakwa na ngụche Ịga ngwa agụ. Echitokwa abịa ma ha mụ na-efe. Ọ ma na ana m atị aka n'ihe na-adịghị ọyị. Mgbekogo ka ya plan ha ahụ nweta m ịghọtara. Ma n'ime mmara bụ na nwoke ihe eri bribe n'ihu enya m. A ma akwụsịa. Ịghọtara. A ma akọrekt ya m. Ọya mere ndị na-agwa ma business partner Kinsley. Ka ndị kpọchọ ndị kọstọm ihe ka elizie ngwa ahịa. Iwere m na-amụ ka esi emepụ arrest na polisi. Nke gị hụ. Gbakwa wo ṅụọ. Nwa gị espikle gbo maka gị hụ. Ma ọ gịnị? Ọ bụrụ na ọ bụghị na ibu di m. Maka ị na-achọ ka ị na mmadụ bribe. Nwụsọ ha ma ọ bụ mkpụrụ gị nwa ha. Kpee gị n'ime sel. Ị nọrọ hụbe hụ gị na-akpa shọrọ ka ịshọ hụbe hụ. Ifu ihe mere onwe iri na bribe. Gana? Iri bribe. Espikle bụ na ana m eri bribe. Ma nkọli ọmeje. Isi na ịkpọchi maka na ịlọfụrụ ma ọ bribe ka iji lọfụrụ ya bribe ifu gị. Ị na-eri bribe kwe kwe. Chere. Ai shit, I'm confused n'ishi. Ihe m kwesịrị omume mgbe ahụ ikwuri ahụ nke phone nke van. Hey, come. Ha evute van anyị tụpịere gị na polisi. Mana nsogbu adịghị ọ dịla gị late. A ma eme nga. Mbụ na erie bribe na m akpọchi ego. Mkpọchi ego na-eme ego gị na-eme ebele ya gị ma ọ gị na-eme ọlọ ọfara. Mana ejikọ gị bribe n'ihu anya m. Ọ bụ ihe m na-akọwa. Polisi anyị rụrụ uche ezikwu ya. Sergeant Nkoli Omeje. Sergeant Nkoli Omeje. Gana. Ya gị na-abịa abịa eji nwa ya mee Nkem. Were ya ahụ ka. Hai. Ọ na-aka gị aka nwabe. Mmanụ na aka m gbachiri ike.
ịma na ebu nwanne m nwaanyị emela amara m niile akara m ihe bụ eziokwu ịdịga chiri m otomete na ihe m ji ka ogo ma m jọgụ ma mmarụ gụnụ ji arụ ọrụ ma inwe ike na-enye m infọmeshọn gbasara ndị nụgo na ya na-arụ ọrụ maka na ngwụ onye ha m tụrụ sụrụte na Oga Mr. DP nwanne m o ị hụrụ nọsụ ahụ ikwuri ha na obu m ezede magụna nwere dị m n'obu n'anya igbe m echitere ọbụla na-amaghị ka m eshije taịna gị mana nọsụ ahụ ka m taịna gị anya ị mara na ndị ọhụụ m na ha na-arụ ọrụ na ha na-erigide bribe eziokwu bụ m gwara gị ụdụrụ ndị ha bịa na-emebigide ha ndị polisi aga na-asị na polisi dị njọ mana anyị adịghị njọ ha na-eri bribe ya abụghị okwu egwuregwu ịbụ nwanne m nwaanyị kara m hụba eziokwu isile ha na-ana bribe Oga Mr. DP nwaanyị hụrụ m na anaghị m agwọ ngwọ gịnị bụ ihe m na-agwọ n'ngwọ anaghị m agwọ ngwọ a sị m na ndị ọhụụ na-erigide bribe na ahụ mmadụ n'ụzọ na-asa hey hola m roja nsị jegide na onwe gị erojala anything eziokwu bụ m gwara gị ndị hụ na anaghịrị ụmụ mmenye ego ha na-ahụ gị mgbe ha tọrọ nga ya bụla mgbe niile m na-acha ha ga-edo ọrụ le ha na-ana ndị mmadụ bribe la anatagbu ndị mmadụ ego achịla ekpa ha mema amadụ eziokwu bụ m gwara gị ekele dịrị Chineke abịọma n'ịbatala ọrụ na nwa ịma ihe ka nke na nwa ama achụ ha niile ọrụ ihe abụghị ha emebidenu imeji polis Nigeria polis ị ga-ahabụ mbanụ Oga Mr. DP nwanne m owo espiklikwe kaka espikli ya umogene agwaghị m gị ka ịchụshie ha niile ya ịchụshie m na amaghara ka ọga ọrụ polisi nọhụ n'ime ụgwana gị bụ na asịrị na ikwu amaghị ibe ezien gị ka izie ka ikume ha edudochere ha ndụmọdụ gwa ha na ihe ahụ ha na-eri bribe na-adịghị oyi ọ bịa m gwana gị ka ịgwa ma ya ọ bụghị ka ịchụma ha n'ọrụ kaka biko sa ịma na ịbụ nwanne m nwaanyị ihe ọbụla echi m mee bụ ihe m na-eme m na-eme gị ihe echi m mee ka ndị onye m gara emezi ike ebe ọbụla ọdịgị ọnụ ama ekuo m kuo ihe niile adọọ m ihe kalenchi che bọshọp m nọkọta nnọma le he nar bribe ọzọ ma ọ bụrụ onwe onye he natara ego bọshọp eyishie m ihe uwe ihe niile onuwudo imene ka mmemme gị promising ị hụrụ nwa ha m nọ na grupu hụ a ma eme ekigide shọ na eri gị bribe te 1 naira na ha amatakọ gị imene nrụ emerie na-adịgọghị akpịta nwa be ha nsogbu adịghị ka njegide hey shoyi sa shoyi ka m fọlụ adịga nsogbu adịghị Ashimana maka nwanyị nwere obiọma nkọrị like ya gị ịmana nwere ozi nsogbu obviously love nwanne ịmana ijebe ego nkọrị nwekwara obiọma anwerekwa nsogbu nwanyị ọma nkọrị ga nwe nsogbu nkọrị ga dansa. Hey! Holly, stop it! Hey! Oga, Madam, Osi. you there walk? Echefu m ya na be m. Hello! Echefu m ya na be m. Speak lekwe. Chere, if little moto if gere iji ga akwụkwọ nsogbu adị ka nkemo Oga superior officer. Ya. Pakwe. Je kweni. Je kweni ki mar mi ya hu. Oga superior officer. No anu goda. Oga. Kwago. Echefu m ya na be m. Hello. Oga superior officer. Keri ho. Ọ sịrị na ejighị akwụkwọ ya. Nke anyị setụlụ nna biko. Hello. Wefi ya o. Ịma na ya ga-eri bribing. Speak lekwe. Ịwa ka anyị gị ife nchọ ka m mee biko. O nwere ebe nna arọsị ka m mee. Akwụkwọ moto dị ya akwụkwọ moto biko na. Ime gịnị? Echefu m ya na be m nwere ife nna arọsị ka m. Echefu ya na be gị. So ibulu moto pụtara n'okporo ụzọ were akwụkwọ gị rapụ be gị. So anyị gị ndị na-ana. Ka anyị setụlụ ọnụ ka m gawa ka m bite. Anyị anaghị eri bribing. Nigeria, ifu na ọnụ na-emebi Nigeria. Obodo adịrọ mma bụ uru ndị nze. Ọnụ na-emebi Nigeria. Ifu gị na anyị nọ Nigeria. I were ego na-enye m nnalụzie gị gwa ha na anyị na-ana bribe. Na anya constable. Banye moto a isoli Idebe station. Ilu ibu kwuo entry that na ọ na-achị bribe officers of the law. Shy! Ịnụ ihe nkwu. Ọnụ na-ebute Nigeria aja afa. Butere ndị uwe ojii aja afa. Mepeli ụzọ. Ihe m ụzọ ahụ ka m piete. Ndị were ego na-enye ma nnalụzie gị gwa ha na ndị polisi na-ana bribe n'ụzọ. Ose bụ kpọlị ejebe. Ị ga-eje nga ọkwa efu gị. Ọdọọkwa mma ahụ.
Then ya. Oche na ọma ewu Nsụka. Na ihe ga-eme na anyị ga-abịa ka anyị pụba ka anyị change position before Ozuzu pụtakwa ka anyị jee na the other checkpoint anyị na-akọta ezigbo ego. Dị anyị jee bute moto. Iwe wetekwulu m egbe m ka anyị pụba ozugbo. Wagaba? Ọrụ na anụ gbaa ajọ ọsọ o chekwara ọ na-eme ezigbo ihe. Negodo ego na anyị nwetara kịta nwa anụ ọfịa anụ nwa kọnstebụl nkịtị si ebe a pụọ sị m ya bụ nkọlị. Negodo ego na anyị nwetara. Ọ ka mma na oyi abịasị ebe a chacha. Ọ ka mma na ọ nọkwara ebe ahụ isi ka anyị lụọ ụlọ alụta ego ọ bụrụ gọọmenti ka anyị eri. Onye anọrọ ebe enile ozu na-abụ ọbịa ome gịnị o bido n'isi bọba. Agwara m unu na nwata nwaanyị alili amoosu ọ lili amoosu ọ bịa bụrụ ọgbata ufie nọchisie ebe niile egwu ada atụ ya. Ọ marọ ihe njisi ya gaba steshọn ọ marọ o che na ọ ma ihe utukuru nsị agaba Ozuzu jebe o jechaa tupu ọ pụta ebe a ya anakọsị gị ego dị na-epelecha ihe niile anyị ga-apele mee gịnị gbuo awa oje nwebe aṅụle. Ọrụzi m nwa bụ ASP Silas Ukegbu egbu ndị ori ka na-egbu oke egwu ada atụ ya. Ịma nkọlịtị na-eji World Cup aṅụ mmiri ebe ọnwa ihe ọ gaghị na ị ga-eme biko iruo n'ọfịs gị gwa ọga si ya wepụrụ anyị nkọlị chaa na tim a ya wutere anyị onye ọzọ biko unu enye anyị nsogbu ya. Chelụkwọ una na-enye m ọda una na-enye m ọda egwu ada atụ ya mee bụ na nlu ọfịs ka m fụ ọga ka m gwa ya ịfụ nwatakịrị a na-akpọ kwa the constable nkịtị dị ọma ihe ọ ga-eme wee luo ASP iluokwa ịfụ nwata nwaanyị a ọma ntụkwu ebe ọzọ ọkwụnụ ihe nkwu ọma ntụkwu ebe ọzọ chelụkwa ọ dịkwa ka onwe moto na-abịa ọya frown your faces frown ọ wagaba ego achọrọ m ka anyị bụrụ ego n'ụkpa wee budala onye isi o ka anyị wee jee tipi anụ ọ dị egwu. Ọga anyị abatago ka ọ dị n'ọlụkwa nke ọma ma iwe gbuo onwe anyị agbagoro ọbara ka ike raa ya ịma kọnstebụl nkọlị bịakwa ọzọ bịakwa inye nsogbu nkọlị ọzọkwa ka ekwufuo mere nkịtasị mara ọ na-abụ nnụnụ mụọ efe ebe dinta amụ atụ agba ịgbara ọfụma ya abịa lafuo ya nnọọ nweta onye nwa bụ aligeshọn si abịaba steshọn go to the station. Okay, onye nwa mgbe ọ kpọta mmadụ na police station abịaba steshọn ọ na-ezuzu ọma ihe ego ole ka unu nweta 7,000 ka 70,000 ọ ga-etinyere ọkwa m ya ti 7 nene m kedu ife na-eme nwa kedu ife na-eme nkọlị na anyị agbafuziri n'obodo a ọ chọọ ka agụ ugbo mụ na ezinụlọ m nsogbu adọrọ ife mewu bido echi m ewepụ ya na tim unu ọma na-esozi unu eji roadblock again mmasịzi bịa ka ọnọdụzie na kanta ka unu nwezi ohere mezi ihe chọrọ m enweta ezi ego anyị gụọrọ ịchọrọ ego achọrọ ego achọrọ m ego na ịmakwa ewepụla ya nwatakịrị every door nwere ka anyị na-eweta less than 150,000 ọpụgo ewepụgo m ya already ihe anyị ga na-ekwuzi iwu otu esi wepụ ya ma ọ bụrụ nke ọpụpụ na ọpụgo ya nwa nchọnchọ ego 7,000 ife nji eme wee na gị na your boys awụrụ mmanya na-ewere ya nwa mmanya nwa mmanya nna ịdị egwu adị m happy for you ama m na ọkọ ya ama m na asa nwaanyị anụ kemgbe na plan iti egwu a hey biko gbaarụ m echefu m ịgwa gị mụ na ya plan on Sunday ka nje ejefu ndị be anyị mana work free day anyị ka nje efu ndị be ha kwuke n'ụgwọ isi ya achọrọ m ime everything at once ka m mee traditional wedding. Hey dike ego dọ ngwa ahịa dọ kọntaktị dọ ọ na-achaba na onye ego ọ gịnị na ahịa odogwu ka ewu daalụ nna mmata gị n'ụwa ọ nọrọ m n'efu ụwa m ọzọkwa m ga-apụtakwa achọghị m onye ọ ihe a na-emere onwe anyị a na-akpọ ya kọmbido asasị m ọ gwara m na
nkọli enwetaghị ọrụ. Enwetakwara ọrụ? Ọrụ polisi. Chineke mụ. Ọrụ mazi polisi. Enweta ọrụ polisi mana nke na ọ na-awa ndị agba. Ọ na-agwọ ya ha ji. Na ngwa ohe polisi eri bribe. Na irie bribe ya etie mgbo niile agbakọ. No more bribe na police. Ihe dị ka irizi bribe again nkọli kwuru. Ọ sịghị na enwere police is your friend. Bailing is free. No bribe, irie bribe nke ga-aga. Ọ kara mma. Ọ kara mma. At least ka ọ bụrụ sọsọ ya bụ only police woman. In short, ka ọ bụrụ ya only police person na na-eri bribe. Ihe ndị police na-eme ọ dị mma. Every checkpoint a ga-anaghị ego. Every checkpoint anaghị ego. Ọ dịrọ mma. At least ka ọ bụrụ mezaya ndị police. Nwunye mama mezaya. Ọ bụrụ asa jawu mezaya. Nwunye mama mezaya. Mezaya ndị police ebe na-akọkwana ya na-akọ biko. Emegide na ka ha plan otu ofu ihe tirie na bụ ofu allegation. Ọ na nwunye gị bụ karata. Don't insult my wife. Or else. Mgbe Sergeant Nkoli abịa mee arrest. Biko achọkwa mmadụ eme arrest biko. Sergeant Nkoli anwakwa na anwa. Ihe ma nke ka njọ. Mụko ji bido ọrụ. Mgbe so uniform bata na ya dị. Mgbe ọkensịlị na ọkensịlị. Maka ahịa dị na Akran. Ka mkpọ gịsa kikili nye ndị custom ihe ka nkiri ezi ngwa ahịa a. Nwee masị na nyesis nye bribe. Ya maka n'okwu gọọmenti arrest. Ọ ihe eme ngwa ahịa ji wee delay. Ya eme ngwa delay gịnị? Ọ exchange delay dị ngwa ahịa. Simon! Dikeh. Nwanne. Dada ya dị egwu. Dada ya dị egwu. Hey! Ichere na ya hụ bụ obere ihe. Hai! Ekele meze Chitoka abịa mana nkọli nwansi ka asa nwunye ọga nwoke ọcha bụ polisi. Ị mara imerịta ana? Ị mara na ndị agboro hụ bịara na shop asa nwaanyị ụdị. Ka ha nara ana gị ego 20,000 naira ngwuchie hụbe ahụ. Nsa, hey! Hold on, stop it! Ha kwụsị anaga. Nsa, ọ bụrụ na efe nwa be nwọshwa na akpa ego n'ime sel. Ha fogede. Asa gị na ayọ, gị na ekele m, gị na aṅụrị. Ndera. Ihe na-eme dị mma o. Mana uche gị adị ya. Ya saa na gị mmiri. Maka ka nsị afọ otu isi arụ ọrụ one day. Machukwu ekwe na ndị ahụ ike gbaa gị egbe si nọ ndị ohi gbaa gị. Espikilekwe ndị agboro hụ ya agba m egbe. Wee bụ ha shi vute egbe. Onye sainere ha signature egbe hụ. Hafi ya hụ biko onu ịmagite te ndị ọrụ anyị hụ ndị polisi ọrụ anyị hụ na-erichere bribe. Ịmagite ya hụ na-egwegide onye ọbụla iwe. Te DPO ya hụ na-egwe gị iwe. Okwu emesi na ya chụchicha ha niile ha. Mọ nkọli ọmejọ mụ na Rion ga biko sa biko say speak. Uche gị dị ya biko, uche gị dị ya. Ndị mmadụ dị njọ, obi ndị mmadụ dịkwa njọ. Onweghị ya eme m. Onweghị ya eme m. Onweghị ihe m mara bụ ịhụrụ nwaanyị hụrụ m nkọli ọmejọ nwansi ka sad nwunye ọga nwoke ọcha Sergeant Nkoli. Erikogu m bribe ọ ihe m mara. Uche gị dị ya, uche gị dị ya. Speak le ya. Na bura, uche gị dị ya. Achọ m unu gee ntị. Geenụ ntị ọfụma. Ugboro ole ka m dọgọrọ n'aka na ntị na m achọ ka unu tinye aka n'ihe ọjọọ ma ka unu mee ihe ga-eji wee kọjọ police force. Report m na-enweta kịta bụ na unu na-eri bribe, unu na-ana aka azụ, unu na-eme nke na-anazi ndị mmadụ ego. Silas, ọ wee eziokwu? Ọ bụ anaga eri bribe. Ọgịka ntụ. Afa gị ọ bụ Silas? Mbọsọ ọzọ m na-ekwu okwu ma jụrụ asọrọ gị tinye ọnụ itinye ọnụ ntinye gị na gadrum onwe ife na-eme gị n'ahịa ara. Silas Ukegbu ajụ ngwa wee eziokwu. Sa ọga ọkwanụ ndidi ọ ndidi eji m obi nwoke wee na-edi maka ewepụ ndidi akago m iwelu peso tinye constable Nkoli n'isi kwopịa ọbụla ya mana ndidi ka m ji edi keke gbara anyị na-ana bribe ọga ịmanụ m ọfụma eji enye m ASP iwe na fight ka enye m superintendent kemgbe m ji bata ọrụ uwe ojii ananụrụ m bribe ọ na-eji oji na-acha ọcha amarọ nke ọ dị nwatakịrị a wee abịa na-ebu ya allegation imekwe ọ na-eme bụ defamation of character ọga ọkwa ịfụ nwatakịrị a ọ ga-eme apologize ọ bụrụ na o mere apologize pọtọpọtọ ga-agba n'iru efi. Ọga gịnị ụdị bribe a na-ekwu okwu? Bribe dị ọcha dị oji anyị ama. Anyị na-ana mmadụ bribe anyị na-enyekwanụ bribe. Ihe niile anyị furu ebe awụ anyị wụ tim ndị nsọ. Kpakpakpa ị na-agwọ ngọ ịnụrụ ka m gwara gị anaga ihe juru gị ọnụ bụ asọ bụ ị na-asọ. Espikilekwa ihe ahụ isi na ha ga-eri bribe nsogbu adịghị. Ọga Mr. DPO juma anaga bọchị hụ enwudere nwaanyị hụ certificate oji anya moto mere expired hesara sa roja se ha sị gị anaga ụna anaga anaga ego. Ọga Mr. Superior Officer sai ị naga isi gasa wetara gị ego ndị ha na-eri bribe.
Helile ha na-eri bribe. Unu gwa m nke wee eziokwu. Ihe nkọli kwuru ọ wee eziokwu ka ọ asị ka ọ na-atụ. Ihe hụ bụ eziokwu ị mara egwu onye na-anọkwụrụ na-awọgide eke. Ha eripịa meri bribe ọbara ịghọtara ya hụ. Ha eripịa meri bribe ọbara ha amaghị ihe na-ekwu ha na-eri bribe. Ọdụma ma arịshọvụ our team ka m hazie team a ka ọ dị mma ka unu lụwa ọlụ otu unu si kwesị ịlụ from today nkọli ihe abịa na kanta ihe anọ na kanta 2 weeks week abụọ ịnọde ya Chinyere a take over from you unu ga na-emezi 2 weeks ọdụma ka na ọdụrọ mma ọdụgọị ka m speak in my mind. Okay, mara na ịbụ nwanne m asịrị m ka ihe afọ ya taa m ka m soro ya nọgide n'ụzọ ka m mekegide shọ na ha anaghị eri bribe na ịghọtara ma ọ gị na-achọrọ m ka m dị m activated ma ọ nọrọ hụbe ahụ na kanta gị na nwa onye eme m ka m dịgide lezi and achọrọ m ka m dịrị lezi ị mara hụbe ahụ etinyere m were Chinyere tọchie gị mechie ọnụ ala na-ayị gị ịmakwa onye na-agwa gị okwu DPO na-agwa gị okwu ike obi na-achalenji ọdọ onye gị onye gị ọ dị sinima mme DPO ọkịfụ nwatakịrị a arụ adọrọsikwa ya ana m recommend ya for psychiatric evaluation ịmakwa nwanza na-eto na-anụ mmanụ ọ dị ka ọ ga-aka ụmụnne ya mechie ọnụ gị ọ gị agwa m ihe m ga-eme ọga Mr. DPO nwanne m oho nwa ha abịa hụrụ anga ị hụrụ superior officer saghị ha amaghị m ihe mere gị sitere ọ bụ mbatara rụgide ọrụ ha eshig na-eme ka ọhụ ugbuo gị ọ na-etekigide kesi m personality mana nsogbu adịghị nkọli ịma ihe mere ewo ịma na brain gị ọkụ ịma ọla ọfụma ihe njichọ ka ị nọ na kanta ka ị nwee ike na-elekọta anya na-agwa m ihe na-eme na kanta nsogbu adịghị a ma eme ka ị kwuru tinye ha onye ọzọ ya eme ekigide shọ na ha erikogo bribe nwa go to work take your boys nwa ihe ahụ shoveling hụ onye ebido taa echi ka ọ ga-ebido oke anyị jegide Nkọli ka ịhụ ka isi otu a iru gị dị otu a ka ihe na-eme ije ha ọrụ gana ọ bụgo ndị mgbashi ewu na ati m confuse n'ishi ịma gị na ọga DP atọba ma mma bọs m nọgide na kantari nwagịna ndị ụmụ na ihe na-ayigide eje ọrụ ha na-eri bribing nsị na m eriko gị gị ha riri bribing na m na ya ga na-enwe kwata na confuse ga-ada ịghọtara ọga Mr. DP osi ka m nọgide na kantari na m nọ izu ụka ebu na onye ọzọ abịa agba m chenji nọ izu ụka ebu onye ọzọ bịa onye ọzọ ka anyị megide n shufflement so adịghị Nkọli ka ihe na-eme dị gị ị chọghị iso wee weta bribe ị chọghị iso na ya mana ekebe ego ị chọọ ka ekenye gị ego ilehu chiri ọgụ kwuru ya hụ lekwe ịnara ka m gwara gị anya ekwuli ya hụ mmụ Nkọli omeja nwansị ka sadụ nwunye ọga nwoke ọcha ka m rigide bribe erikogo m bribe na-anakọgo mmadụ bribe ị na-anụ anụ ga adịghị m eri onye erojaile ma erojaikogo m mmadụ ma ọ gịnị nwaanyị hụrụ mana m ati eka m n'ihe ọjọọ ịhụrụ anụ ga eka m lile ha ewefu men gị efu m na-eji adịghị anụ ga erikogo m bribe ịmaga na ọdụgọị ịma gị eze chitoka bịa masịrị onye eri na bribe na ọdụgọị mmụ Nwachukwu ka m rigide bribe anwakọgo m anụ ga adị m disappointed niile ekwu ụhụ ahụ ma ọ gị na amaghị m na ị na-emeghe nsọpụtaiz echere m nwere good reasonment mere ka ya hafụ anụ ga erikogo m bribe ala abịa m ịgbapụta nwanne m nwanne gị kedu afọ ya Eric Nwachukwu ya ị bịara ka ibele anụ ga ewuke nkebe ndị Eriko cheki ihe na-enu ụzọ mechie ọnụ nna ego gị bụ 15,000 naira elewu espiklibo elewu ego were eji gị chere nwa ahụ dara ịnwa gị ihe inwe gị sansị gịnị na anana anaghị abịa gịnị na-achọ ka ị rie enu ga-emuguri ịhụgị na-edere gị nwabe na bel hụ bụ free belin is free ị na-agịta anaga na bel bụ na nkịtị ịfụta na ibi ya ka na ọgwọrọ ikpọrọ nwanne gị na-agara gịnị ma ya na-ananụ gị ego nke ego gị tii na ekpa biko ego gị Eriko onye jike ihube ahụ otu ihe n'elu ụzọ ka ọ fụta Nkọli je kpọpụta ya Eriko nna weta ego biko biko ihe okwu na eziokwu achọrọ m nsogbu biko unu were asị m na nle ego ibu onye ihe na-eme ba ka pọta nke na-eme unu chefụ na ebe police station
Oga DPO nwanne m o budu m oyi na ịbịara nwa be ha. Ma ogene ịmara mgbe wee tiri m na ndị na-akwụ n'ụzọ egere eri bribe na ngwacha na na-eri bribe esi na ya wadgo iti m nwa be ha. Mbịa onye ha sịrị na ọ chọrọ ka ọ gbafta nwanne ha nwanne ya bịa eriko. Ka ekuftere gị nwanne ha eju na ekufte ko gị sa wete 15,000 naira. Officer maka gana. Edere gị nwa be ha na ebelin bụ free gịnị ya na-eri na gị bribe. Onye bịa na-eme o nna enyela onwe gị nsogbu ịnụgo nga ọga DPO ha bụ nwanne m anọ ga-ati ya ka n'ihe ọjọọ ịghọtara gwa ya na ya hụ adịghị mechie ọnụ gị ile ahịa era tọbi ikirile megi tọbi ifiribile megi ọ bụ ihe agbara m were nwene m lọrụ ọ bụ ihe agba kezi m were gị lọrụ onwe ụbọchị wetara kọbọ maọbụ tọrọ chi m ọga DPO lee nye gị were chiri da prọmụchi ụga abụọ imewe oke mbụ imele gị lọ mgbe ọbụla nkọlịka ejide ngụ road blọk imebi ọha bụ mụ wechite gị ọfis tanụta nna nwa bụ ibido ọfis bụ ibido kwado nsogbu ọzọ ọ bụ onye nọrụbe ọla nọpịa kpara m ama jụgụ onye nọrụbe ọla nọpịa kpara m taga mbụ odo obe gị nwa gbaeze mere ihe ya ọ bụrụ okwu kpachara anya gị nyeme gị Come on, go office, okay. Bribe no who are war generality. Only had a many bribe to call it. I'm very disappointed. See that? I did that. I'm buying it. You're not following your brother. Very cool. Oga Mr. DPO. Nya bụ ndị ga na support ihe ọjọọ. Ị ga na kweme ke ndị agba elu. Gị na put blame no na eshimo. O nwere ọjọọ mu mere. Mechon. Ashigo mechon. Ọkwa chitere abụla ile m taa. Ma e bụrụ na m woro na this office. Keruba police. Mechi ha niile ị bịa wụọ m n'ala. Ọ bụrụ mebiri m ọrụ bụ ile eme. Ihe na-emedobe bụ mebiri m ọrụ. Bọcha onye ọnụ mee nka, onye ọ na-eme nka, onye ọnụ mee nka, onye ọ na-eme nka. Sọsọ gị bụ ebe ezigbo mmadụ. Chere, I speak chekwediri. Ihe ha bi na speak. Mene bosho wu ngwara gị ndị wu na-eri bribe n'isara m na ihe na-eme adịghị oyi. Gịnị bụ ihe gbara Tony na mata ha oge na-eme ihe nsọpụtaiz. Estere obi were m n'ọrụ nwere ọjọọ m mere egburu mmadụ si eziri m oshi. Nwere onye m mere kidnapping. Ana m arụtọ n'ụmụ ezigbo ọrụ. Mana ihe masịrị bụ na mmụ nkọli nwa ka Asad nwunye Uchenna na m abikogo m aka m n'ihe dị njọ. Erikogo m bribe. Onye bụ ị na-eme nke mụ na gị nwegide confused. Mụ na gị nwegide confused. Asị m niile emebiri m ọrụ. Ikwere m nkwa niile so m arụ ọrụ ga m ji chọọ mana ọ bụ ga m ji chọọ bụ iji arụzi ebe ọrụ m karụziri gị baa na dressing room jee yifu uniform kpotere m ekenken you are fired. Achụgo m gị n'ọrụ ọ mụnwa were gị n'ọrụ mụnwa chụkwara gị n'ọrụ o nweghị ga-eme. Hello, ata m chere ị chọrọ ka ịchụfụ m nwa be na m mere gị. Ịma na ọdụ na-eri bribe ikwesịrị ka ịchọ isi ma ị na-eme m firing na m na-atị aka m n'ihe dịghị oyi na m si na ememekọ gị na-adịghị oyi ị ga na-achọ ka ime m firing. Ezechitokarịa m ịhụrụ anụ na eka m dụrụ onwe m ọcha na onwe gị emume. Jee yifu akwa m yifu oke na nwa ma ọ bụrụ ịchọ m jiri ka m dọchie ya ewere m aka m yifu gị. Nsogbu adịghị ejiri ha achụ m gị na m si na m erikogo bribe. Ezechitokarịa wa na-ekiri eri gị mana ọkwa ịhụrụ ekwa ha eyishikogo m gị ma ọ gị na ọ bụ oyi otu m bi ewetara ego eji gote gị ọ bụ gị chere ma ichere m a ga-afiri. Ị na-aya ara uniform akwa ndị uwe ojii akwa Nigerian Police Force bụ isi n'ime yifu mụ ha gị ikporo efu ga were mmedi ihe sọrọ gị ejide gị isi ahịa na ọmụ bụ ekpenyere gị akụ ile yifu akụ ịdị ga eji n'ọnwa afọ ma iyifu gị akụ. Holy Mary, Holy Mary. Ya mere nwa ha bụ niile ha dị. Unu aṅụmarị iyi na unu ya ejide ha ndị polisi kpe anaga na unu na-eri bribe. Ị mara imere Ezechitokarịa ma ya akwụ ya chichere unu niile ha ugwu unu na-enanụ ka unu ha eri bribe. Nkọli ka ya ha polisi ime nke emebigo nke ndị nna ya mebi gị nwa ga-edozie akpasikona m iwe jee lụọ ọrụ gị. Ọrụgan bụ ịchọ ka mara ma arịcha mara nne m ọga Mr. DPO ọ chụfụgo ma ọ sịrị m arịla arịkọgo m alagide manụ m uwe ka m jegbudo oyi odi nje nọ. Nkọli ka ebe ị chọrọ ịga
Omaki hanu ame kita ugbu ka ị chere lawa. Achọrọ m ka onye ọbụla gee ntị. Gee ntị ọfụma. Bido tata Nkọli abụọzọ onye polisi. Ọbụọzọ onye uwe ojii. She's fired. Eyipụgo ya akwa maka ngwa unu maka na otu nsi eme ya mana ọ onye nkonoko ka ọ. Onwe mbọsị unu jere ọrụ fụ ya ka ọ na-asị ndị mmadụ n'aka gwa onye polisi na-eme ka onye polisi unu mee arrest. Unu mee arrest unu kpọta ya n'ọfịs ma ka m tụọ ya nga. Unu ọ na-ihe m kwuru? Yes sir. Unu ọ na-ihe m kwuru? Yes sir. Chere ka m ngwu ọ kwesịrị na ọ chụọ ma m n'ọrụ nsogbu adịghị ka ọ chụrụ m n'ọrụ ọ chụrụ m na ndụ ọ chụrụ m na ndụ ego anaghị agụ m ọ bụ mba ego chara sekọndịrị wee so Oyoo di m na nchọ ka anagide professionalization work mana nwa ha ọ bụ na polisi kwụ awọk gị egbukọgo m onwe m Nkọli na ihe ngwa gị agwakwa gị ihe agwa gwa gị ka esi arụ ọrụ nekwa usoro eji arụ ọrụ isi na ị ya alụ kịta ịbịa gị ebe ịrụ ha arụ achụọ gị ileme m ịhụ na sụọgarị na m ji nkata kiri nwunye ọ na-akpa n'ala ịghọtara ego anaghị agụ m akwụkwọ m nwunye ọga o nwaanyị hụrụ m enwere m onye na-aza m mma timoba a na-ekiri gị ekwa m na abụghị ofu ileme m ya mara na Oyoo di m ji ego Oyoo di m chọrọta ka o goro nwa be goro tọga Mr. DPO gogboro niile ha kwuru n'ụgwọ Oyoo emetụ gị mana ị mara emeri emechara m ewere gị ka ị bịaragide m ọrụ na gate ka ị megide m sekuriti mana enya m jiri hụgụ ihe anakwa m Oyoo di m ị bịa na ịtabụgide na ya kemgbe ashị magụ na ọdụ mma nwoke jide ego ewekọngụ gị mara emeri emechara detenu m implication letter den gị imeme gị adres tomua send anaga na nọmba 10 GRA bọbụ m na di m bi na mansion n'anya ọ bụrụ na ị bịa na anaga timo ka ọnụ m ka m were gị n'ọrụ ka ịrịgide ka m kwụgide gị ezigbo ụgwọ ego eke anya dị ọchọkwa gị ego bribing ị nụrụ anaga m jishi ike digide bribe nje isi ekwa ha na m alado n'onwe m were obi ọcha lagide ma ọ na eka m dị ọcha kwefugie ifugoro ihe mere onwe gị a na-agwa gị ide anụ ihe na-agwa gị ide anụ ihe kwachụgo gị n'ọrụ mmarụ polisi akwenego polisi ka ọ chọrọ gị n'ọrụ ịchọ ka ọ bụrụ ngwa osu ofu ede adịrị bribe na Naịjirịa ide eri bribe speak lekwe ka gịnị m na-etinye m gbatị m confuse n'isi o nwere ọjọọ m mere na m bụ Nkọli ka nwa nsị ka asadụ Nkọli ọmụmeje nwunye uche na sinema erikogo bribe anwakọghị m anụ gị anwa onye bụ m ihe na-etinye m mkpu n'isi oke ị chọrọ ka m rigide bribe emekọgo m enu asị m eye anwakọghị m ọwụ ọkụkọ erikogo m bribe ataghị gị ụta maka ana m enye 3 square meter n'ime na iwe sị ya agbachi ndị mmadụ ebe ha si eri ndị erogo bribe fa mụọ ọgụ erogo bribe fa mụọ ọgụ ọngụ ya akwụsị ha bribe speak lekwe bụ m gwara gị gịnị bụ na o tego m erigidere bribing bifo ama m nwọsụ ha m rigide polisi ka m kwụsị anaga emere m ihe ọjọọ anọrọ m onwe m mgbe e were m n'ọrụ ewere m tinye ndị ọhụụ na-akwụ n'ụzọ oge na-eme ha hụ onye ka ya dọcha chọgara ka ha nara gị ego mfe na ọwa ọkụkọ ha kwụsị onye ọhụụ na-eme asa nga sa jegere ya wetara 1 naira DPO hụ ọga DPO wee were m tinye na mbe hụ a na-eme belin ha edere enyi gị edehụbe hụ belin is free ha edere enyi gị nwere ọjọọ m mere m sị ka m obey the law ha gị na-eme ka ha rụọ ime ka n'anya kama ihe asị ya na ihe ha na-eme nwunye gị adịgọghị ị gị na-eme nsọpụtaiz ọ bụ ihe ahụ bụ ikwesịrị ikwu ọ bụrụ ịfụta ịgwa ha na ihe ha nwunye gị na-eme bụ kwesịrị ime na nwunye gị bụ ezigbo nwata asịrị asa ị gị na-eme ya nsọpụtaiz erikogo m bribing ị kwesịrị ka ịsị ha na ọdụgọghị na ha na-eri bribing ụda ọ gaghị na nwunye na-alụ oge rugo mgbe a ga-eji eme ihe m sa ihe poison jide ihe ugbu a ọ gaghị na nwunye ya lụrụ ọgụ oru n'abalị nwunye ga-ebupụta ihe biye ka orie o bupụta ihe bụ ihe izo mịọ ka agwọ wuru ihe gbagara ya n'ime ini o richa ọnwụọ ndeke ga-apụta ndekepụtazie juzie ka ihe mere na ịpụtazi gwazie ha sị na ị nara mgbe ọ gaghị na nwunye ya na-alụ ọgụ ọ nwunye gburu ihe akpọpụta gị gbam ịkpọpụta m nga ekwu ka m kwuru ihe m kwuru zo akpa zo akwụkwara m n'ala ala m
gonna be mindering that way trouble. Uchwana ba. Ano kete ha go nyom na ha choro no. Imer ha kan de ai. Jere ke mo ko wana ge. Mo gana he na eri bribe me mo nkoli ka wan ska sado eri ko gumo bribe. Ni na ewute mbu no Oyoo di mu na ewe na mi iwe. Gana aba na mo ba. Ni gana mi. Gana aba na mo ba gana aba na mo ba. O bagide na mo ba sine mu na eme nige ka o mewe go. O bagide na ma agba gwa. Nkole. Uchwana ba. Ine nini. Mbagide ni ba na anya. Agotagam asigm na mba wara na ga Dikeh nkowa mana anu. Ine nini. Ibaramba. Oba gwa kwa mkita ni baramba. Nkole shi kege karere. Di Chicago Tagama. Owe ki emeri metel. Ino kete bar nwoke mmadụ mba nọ na abara gị n'ishi ndị mmadụ na anabara anyị. Asa chere ka m kọwana gị ihe na-anwụ. Ị mara ihe Oyoo di m kwuru na m na-eme gị ọgụ na-emehu ego o vutere ego vi ndị polisi. Okume ya hụ gbawama m obu. Ma gị na mgbe ahụ m jere tren ndị polisi na-amarị m ihe m sọfara hụbe ahụ. Mechere ihe niile he ụla m ihe niile vuchere mechere ihe niile ọgụ igo nu gị na-ekwu okwu ego. Kwuchi ọnụ gị na-ata ahụhụ. Ịtara ahụhụ. Ndị agbakọ ọchịchị nke na-akwụ ụgwọ ihe niile. Ọ kwụrụ ụgwọ na-ekwekwe ọ dịghị eyi amaara m mana nwoke mmadụ na-agba mbọ nna na shedi ata bụ maka oke osisi ma isukwe na mụ na-agụ na ebe a na-eri erifu ehụ bụ maka nyanwa ịnọketa ibe ọrụ nwoke mmadụ mba aghọtaghị m nkọli jee ebe ahụ rụọ ọrụ gị hapụ ndị na-anabara anyị ọ bụghị gee ntị ọ bụghị na na-asọpọtụ ha mana nke m bụ ha chọrọ ịna bribe hapụ ha ọkpasaghi rụọ ọrụ gị rụcha ọrụ gị ịnakwuwe di ileo asa nwaanyị ụdị speak lekwa ihe ahụ ya bụ na ị gara m asọpọtaiz evil hụ ọkwa ya ị asọpọtaiz evil ndị ishi mmegịnụ ishi m nshigịnụ ihe na-ewetara gị nsogbu beghị nkọlị oyi gị bụ mbụ mana akarịrị m oyi adị m ka nwunye gị anụ m ahụ ejọ ihe shiri gị mewe mmụbụ asa nwaanyị ụdị anaghị ekwe ishi ebe afọ kịta ịnakwuwe di gị je kpewere biko yọwa sekpuru a na ịmakwa ka ị ga-esi wee kpere nwoke mmadụ biko ozugbo ga-ejọ ihe wee bara gị mba nsogbu adịghị a ma eje ri ọnụ ga ka ọ forgiveness ya ma ọgụ na-echitere ọbụ m na ya na-enwe nsogbu ohu na enweghị m appetite enwetaghị m ụhụ ma ọgụ na ọga nwoke oche Oyoo di m ụhụ bụ uru anụ ya na ọkpụkpụ adịghị anụ echetere na mgbe ahụ nwa na-ego m isi mana manija chọfọrọ m ga-adị stranding n'Ọnịcha ọ bụ Oyoo di m ha bụ ihe kiri m medome m mmadụ dịrị m piere ụlọ akwụkwọ ngịchara odupie im na polisi ghọtara mana ị mara ihe ya bụ ekwensu na ati anyị confuse n'ishi eyi ịnawa ije correct ụọ ya ọ shịga hapụ ndị na-eri bribe ha riwe bribe ọgbasa gị bụ mma ịnachi ije nwoke mmadụ bụ ndị ka ebe ị ga-enweta nwoke ọzọ ka nwoke osisi ịhụ ọnụ ofu emewolu gị ịhụ ọnụ nke a ka mma amario ma gịnị nwa ha mụ nọ sef n'isi na awa mechitere ọmụ confuse na anaghị m enweta onwe m ịmara na ya na anya bụ ihe m nwere amaara onwe ya memara ihu nri oke m riodome na riodome Okugo my man ka ije timo ife na anọ m ya kpọzini m isi ga-akpọ m kpọzini m mgbe na-echekwe ntị gị nwanne ọrụ kọrọ akọ ọrụ kọrọ akọ ị mana m nọ ebe a na-eche ka nwaanyị a kpọọ m n'abalị ka m bịa buru nri m dịka ịma ka anyị si kwuo ọnụ ya bụ na m jezi buru ntanye ife a na ka ife na-emebezie ọ kpọlụ m oku dizi ka ife ọplan m chegide ọkpọrọ m wee bazie ka m mazi ife na-emere fụzie ka m ọgbọtọ ka ọ bụ lọlọ ka ọ bụ nwa onye eze bọtọrọ n'oche na-ehiso ụra ifugonu m onwelevezi ife ọzọ ma m ya emenụ mpụtabazie kịdị na-ele m anya kịta ime afọ m niile na-ata m chim chegoro ị na-agwa m sị nri ihe n'abalị lakpuru ma ọga nwoke ọcha ma nkọli ha na-abụ bụ ọnụ rahụ ụra ọmụ ọbụzi Timoti Getiman ya eje buruzie nriri mba nọ enwe ka ọ dị mana o nwere oge anụla ata echewo nta ifuru tata ma mbula ya m ya eme ya tata mama kuzina mekwule ya
akele m Chineke bi n'elu si ime ihe mekwulie Ugo ọ kwazi gwa na-ekwu ọdị okwu a ọmụ akwụghị kezi ife jesi emezila Timo ịnwa sị na ọsị mere ihe a ka m gwa gị eme ọtọtọ m si hazie ya maka ọsị mere ya m sị mee ọ gaghị nwụọ ọrụ ha akọọla achịla gị ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko Ugo ị mana ụdịrị echiche abatebe m n'uche mbụ ya mere m ji na-asị na efule ọbụla isi ga ife dị n'isi ga bụ sọsọ akwụkwọ mana ka m jụkwa gị ọzọ kedụzi ife isi anyị eme mana oge adọrọ there is no time Timo o mete m si hazie ya ịma ihe kacha mkpa awụ ọga nwoke ọcha ga-esi achịla nwunye ya chifu ya chifuo ka nwoke mee ngịrị lụta nwaanyị ọzọ mara mma nwere agwa ọma ga-enye nsọpụrụ nweta nsọpụrụ ọ na-enyejighị nri afọ o weta ụtara akpụ o weta ofe mangala o were na-ekwujiri gị anụ na-enye gị ihe ị chọrọ na-enyeju gị afọ ka nwa anwụ Ugo nwike na-abịa nga na-abịa gị nso o mezie m kama ọ ya adọ n'ite ka ọ dọlụ n'afọ ọ ife m chọrọ achọrọ m ọdị nwaanyị ọ ya bụ ọga nwoke ọcha n'ụbata n'ụlọ ome ọga ma ọ bụrụ na enye m 50 kobo dịka ụgwọ ọnwa o tinyekwu aka nyebezie m 1 naira ihe m chọrọ ihe m chọga mana kozu na dị ụtọ bụla ife si wee dị m eme ka ị malụ biko kama ọ ya adọ n'ite ka ọ dọlụ n'afọ Nkọle ma ọ bụ na-echitere ọbụ m na gị na-enwe confuse na obu adịghị m oyi ndị bete nri na ọnụ ga-aba m na-eshi ka ụmụgbe na-atị anyị confuse n'ishi achọkwaghị m ka m na gị megide mmeti na ọ bụghị na ị na-ekwu na m na-ekwu mana asịrị m ka m kọwa dochenugo onwe m ka ịghọta m mana ị bịara ghọta shue m ka gbayanụ m biko asịrị m ka m rịọ ma ka ị gbayanụ m ka m na gị bụla esela okwu ma na okwu hụ anyị na-ese gị na amị m nri na-eshi ka gbayanụ m nwechọbụ m ghọtara ihe ị na-ekwu ma gị na ihe ha niile bịara dịka ma chọrọ ka ime hụgide ego mana ọ bụ gị planị na mobi ihe hụ na ọ bụ ndị mgbashi polisi hụ na atị m confuse n'isi biko ọkwa ịmara na ọgụ na-agụ bie m nwere biko achọkwaghị m confuse igba ya mamarụ ọrụ polisi aga na hapụrụ ha polisi arụwa polisi ha one day ha erigide bribe ikoheju aka kpara ha ata afọ dịrị njọ ha ịgbaga na-ekwuru enyi gị ekwu a sịrị na ụbọchị niile ha bụ nke onye oshi mana onye nwe gị na ụbọchị na ọ na-akpata onye oshi ewu eka izechite oke ịhụgwọ na-anaga ịhụgwọ ọnụga nsogbu adịga eziokwu ihe ndị agafe ya na-ekwe okwe kịta ahụ kedu ihe ọzọ iyi eme achọta ihe ọzọ iyi eme kechi nọ nkịtị elew espiklikwe na ọdịrị nkịtị meghere gị a na-eme nkịtị eme enye akpọrọ m so ụkwụ ada jiri m a ma achọ ihe m ya arụ mgbe ọ na-ebe m shiri fụta na ya ga-adịla ezi mana ịmagwara mgbe m sịrị gị ka emeregodo ọrụ na-achọrọ m professionalization work ihe dịka nursing, banking and financing, policing nwụchụ ha policing hụ fail gomere m ama divert n'ihe ọzọ ịghọtara ichekiche mere m gị nursing hụ ụdọ ike nwere ma nursing ịrụkwa nursing school ịkwesịrị ịmụ ihe gbasara nursing before ya na-aga ma ọ gaa nursing school ma ọ mee apprentice chiri
Inakwa na-ekweshi nke ngudo mee akwụkwọ ndị nọọsụ hụ. Emena o nwere n'ọgwụ na-anabata ndị na-agịle gị akwụkwọ nọọsụ. Ịbịa hụ behụ ị ga na-amụ ọrụ gị na-eje akwụkwọ n'ofu hospital hụ. Ụdịrị ọnụhụ bụ ihe m chọrọ. Mana o nwere ofu onye mma, dọkịta mma. Anyị aga imitie dọkịta ahụ ka aka ọtagodere ihe bụ n'obi ka ọ gwa ihe anyị eme. Chere ihe emenmen gị. Ihe ọ naghị obi aṅụrị ihe nọ na ya. Oyoo di m, ịmaga na obogo ha bụ express. O tinyere etinye ka ụzọ. Oyoo di m chere mbido ọrụ gị ahụ ahụ. Onye chọrọ ọmụ nwa na-ekeme m nọọsụ nkọlịka. Dozie gị na mmadụ ọgụ. Sorry. Oyoo di m. Oga superior officer ama ndị mere Oyoo di m. Gịnị mere ọga gị? Oyoo di m. Oga superior officer. Ụmụ nwoke ajadu akwa ọnụ nchọ n'iko. Ị nwechakwa ihe igburo dị gị. Ya na-akwụkwụ gbu ya, ọ na-ada akwụkwọ. Ọ na-ada akwụkwọ. Ebe igburo oze ị na-ekwuzi bụ na ọmụ na my boss gbu ya. Ya accusation now. Ifuro gị onye nzuzu. Ịbata akwa ọrụ gị camouflage ị na-eko common constable. Iwe ebe mụ na my boss ji eli ebe nji feed my family. Iwe bịa chichichi ya chayịrị m aja na garị. Kịta ịbago na trap. Aga m etigi mmọnwụ. Speak lekwe. Oga superior officer ke ngwa gị eziokwu na arịghị m akọmiti mọdarị. Ọ bụ m gburu di m o. Oge na akọmiti mọdarị. So akwụkwụ bụ ihe gbu ya. Oyoo di m. Ọ bụ ife ị ga-ekwukwu onye a. Oyoo di m. Ị ga-ekwukwu ya. Onye ya bụ ya si ebe a pụọ. Pụtụ ya. Unu ọgbọ ya apụ. Ikwu ope m na nwere gị. Eziche m ya. Biko were m ya wee maka mmerụ ọrụ. Madam ije nga. Madam ije nga. Na ndokwa. You're very handsome. Look, you deserve much more than this low life. I want to make you the man of your dreams. Look, you may not know, but I have all it takes to change your life. But all I need from you is faithfulness. Chimobi, will you always be there for me? Will you make me the woman of my dream? Or will you just diss me as soon as your status improves? Because I know a million women will start fighting over you once you start making money. They may not notice you now that you are a nobody, but once you are made, they will fight over you. Trust me. Chimobi, tell me, would you always be there for me? Tell me, would you?